Chukwu wole gozi bumu Igbo niile ego kalili mba ego kalila mosu nyamba kwelisi ife na yo Chukwu Chukwu nyanya kwelisi one wendi lo iwe eselisi akuneno eselisi akwe akwezada kwago manezo akwelisi kana yo Chukwu akwelisi kana yo Chukwu nisu Igbo niile o nisu munemu ego kalili mpaka na yo Chukwu ego kalila mosu ego kalili ndilo kana yo Chukwu Chukwu nyama kwelisi aneli akwa na bawanye ndilo natu yaku ya na boba ego kwelisi nyaga na yo Chukwu na odi agwago inwele kinye mmadu $1,000,000 emeka ndilo etinye aka nyebu million etipịazịa nyebu billion na yasazịa onwelu ndị gbalego n'ụtụtụ mbụ mana tata ego babanye n'akụkọ kedu maka ndị mụsịrị ụmụ n'elu ụwa mana ọ bụ ụmụ va mebili ego bawo Chukwu welu ụmụ dị mma gozi anyị o Chukwu welu nwa dị mma gozi anyị o ego n'ụwa bụ nwa toto tokulu ega na yo Chukwu ije n'ụwa nọ n'ogbu ije n'ụwa nọ siri ikenu ebute n'ụwa dịka ọma ngwa agụ ọgụgụ na-abụ dịka ọma mbute ọzọ ege ndị Yoruba Chukwu kwelisi wele ego kalili mkpa zute anyị Chukwu nye m ego kalili ndị ilom Chukwu nye m ego kalili ndị amosu oge bone gbachala na-eso ogologo anatu mu n'ụwa kuma na abụba nyege ji we Yoruba Chukwu akwelisi Chukwu weli egozi ụmụnne akwelisi o Chukwu weli egozi ụmụnne m weli egozi ụmụ Igbo banyị igelisi gị nosi motosu Chukwu agozi gị Chukwu weli egozi anyị ego kalili ndị ilo ichaka
si na anyị ya aga n'iru Olise kwugo okwu si na anyị ya aga n'iru Otezie ka ọ dị njọ na ya dị mma Otezie ka ọ dị njọ na ọ dịgo mmanụ Ndị chọla kwụ elisi gbasapụ aka yi Onye chọla kwụ elisi gbasapụ aka yi Na-enye ka ọ na-abịa akwụ elisi nọbata Onyinye Chukwu n'ụwa dagwagwo Ife ihe olu Chukwu Chukwu azaga nyebele Akwelisi ka ị na-ayọ Chukwu ogologo ndụ ife dị ndụ anya onye mmadụ Chukwu na-ayọ Chukwu akwelisi ka ị na-ayọ nnenu ọ bụ mụ bụ onye mmadụ Chukwu na mmadụ nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu akwelisi ka ị na-ayọ Olisa bi n'igwe asị n'ife onye Chukwu ka ọ ya emere ya ọbasị hasa ikiligi sama Chukwu biko Olisa biko wela kwelisi gozie ndị oyimu elibe agwụ Eze Chimelumeze nke izizi na-egbo mma ife ọgaranya inu isi ego omume kene ya odogwu onye kwelulali Filip Omogo Eze Chimelumeze nke izizi na-egbo mma Ancient Kingdom ọgaranya bala bụ elisi Chukwu gọzielu m Chief onye kwelu Lali Philip Eze Chimelumeze nke izizi na-egbo mma Ancient Kingdom in Uguta Local Government Area Imo State Eze Chimelumeze na Dallas, Texas, USA, America Oyi bụ alụsị ego na People's Club Arlington Branch alụsị ego na Megas Club in Dallas ọgaranya obi dị ọcha ịma ka esi eli ego obute ọrụ ekebezianụ omogwu nwa ogbenye orobodo si muke na uniform ebe isi na mụ bụ onye ọmatụ Chukwu ya ọganiru ịnya bụrụ orimiri ya tatatanụ o ji moto eme ọgọ na ihe adịrị m kenelu mezigbo dozi akwụghị nwanyị mma di manụ ogoli malụ nsọ dị ya ọ dịka oji ọgwụ anụ dị ya lọlọ di manụ one of egbo Ancient Kingdom nwanyị ọma bịafụ mmanya n'isobiri Chief Mrs. Catherine Onyekwelu Philip di malụ nwanyị ọma akwelisi ka nna ya Chukwu Chimelumeze alụsị ego Chukwu egozi ego yi akwelisi ka o ji gozie yi ọya balụno
Klinsman Chelsea na Cambodia ki na jebili ikuku ego one of Cambodia ezo merora ego yi no dị ka anyanwụ tutu adechi echi Chukwu jakwelisi gozie inu ya dịla anyị odogwu si Olumba South yite wepụtazianụ Klinsman Chelsea Chukwu agozigo ego inu oyi bụ ikuku na-ekute ego one na Cambodia okwutu ụmụ ogbenye libivenu Akwelisi ka nna ya olisa Japan ka na-ejenu n'onwere onye nchekwube wejebenu ọ bụ onye ka nchekwube wejebe asawawa Pablo Cesar Konobi nwoke ka nwanyị mma asawawa na Japan Akwelisi uche mmadụ n'ụwa bụrụ uche Chukwu ọnụ mmadụ n'ụwa bụrụ ọnụ Chukwu asawawa na Japan n'ogwu onye mmanụ ọya emenu Chukwu mmanụ ọya dị mma n'ụwa Honorable Pablo Cesar Konobi asawawa na Japan nwoke ka nwanyị mma oyi bụ treasurer Nigerian Union na Japan Social Welfare Elite Club Japan BOT Enugu State Union Japan CEO Vegas International Club Amba Tokyo Japan asawawa na Japan onye jebeli jolu no yego ji bata na Nigeria weluzu na akwụkwọ dị mma CEO Triple Brain International School anya bụ CEO Triple Photo Studio na Nigeria odogwu bala Akwelisi asawawa ezi nwa n'isi Ọzara Igbo Etiti Local Government Nsukka Enugu State asawawa na Japan Akwelisi Chukwu agozigo yi onyinye Chukwu nyeli ikijaga Akwelisi Egumelu na Dubai Good Arab money odogwu obele nwa obi dị ọcha Chukwu ewela Akwelisi gozie nya Chief Obinna Anome Christian odogwu aka Chukwu dị n'arụ Chukwu gozielu m Chief Nome Obinna Christian odogwu n'isi Nkomolo Village Ezanot Ebonyi State wepụtazianụ Arab money worldwide anyị ji ya gala na Dubai nyana odozi akụ ya ọbịageli akụ nwanyị malụ mma malụọ n'eze achala ugo nwanyị ọma Lolo Mrs. Sandra Chisom ọbịageli akụ Nome nwanyị dịka achọ eletrik ụmụ agbala ọya balunu Akwelisi Arab money abata
Chief amobi na gozelu m ine n'ụwa Chukwu gozelu m Maazị Ike Odogwu onye ọcha bịara ụwa Maazị na Malaysia ndị ilo na-atụ ine n'ụwa akụ ya na-apụba a na-egwu achala na-eso Maazị na Cambodia Maazị Ike onye chere Ikechukwu Emmanuel onye ọma YouTube makosi Maazị Ike onye chere Ikechukwu Emmanuel n'Osogbo Maazị na Cambodia Odogwu na Malaysia ezi nwa si YouTube ma Imo steeti wepụtasị ọya abalị ọrụ isi mụ kenelu ezigbo nna ya Nze Linus Oeke asị na ọ bụ otu dike mụrụ Odogwu kedu maka Mr. Anthony Onyechere T-Man isi nweke Communication Limited Ọkigwe Imo steeti asị na nwanne mmadụ abụrụ ya Maazị Isimu Kene Chief Obinna Moneke Odogwu Director Monobis Hotel Limited Ọkigwe Imo steeti Nwalupu Akụ Isuogu onye ọma na ibi na South Africa Super Chief ọya balio anyị ekenezianụ onye kachi Coswell ọkada to na Malaysia nwafọ ụmụuchi Hitogo Maazị Simukene maka na onwe mmadụ ka o nwere ego onye ọma Tochukwu ekene ebulu megumu wejebezianụ ebe ka nneje ụbahụ egwe m ihe ala ka nneje ka nzutezi oyimu Chief Chigozie ji ọgụ bili oyi bakebuchi ọnwa akebuchi ọnwa na ụbahụ egwe m onye ọma ekele yo obodobo nwa na ihe adịlị m akụ elisi anatu ya kụ ya na-abụba akebuchi ọnwa License Clearing Agent Odogwu ofu onye ndị custom nyere akwụkwọ kafasi eme kafasi ekwu kafasi ekwu kafasi eme as we dey pray e dey show akebuchi ọnwa CEO Major Player Logistics Major Player Music Triple Star Odogwu eji Clearing Agent bụ mmadụ n'Igbo land Strong Member Ihiala Unity Forum IUF Akebuchi ọnwa bụ ọgbọnigbo ya Clearing Agent Magic Agent a na-ekwu okwu ala afụ n'anya n'ọnụ Akebuchi ọnwa akaligo egwu Osimu Kene ezi oyi ya Chief Chidoka na Jetu Omogo CJ Jakarta Odogwu CJ Indonesia CJ China onye omekene yo CJ Worldwide CJ Jakarta ezigbo nna ochie Akebuchi ọnwa ezi oyi ka ajọ nwanne onye ọma Tochukwu ekene yinu Agwelisi elisi Ikelisi ka Akebuchi
ọnwa ikelisi ego si je Jakarta nyeke na yo chukwu weli egozu Igbo niile triple star ego kalili mba kanje n'ụmụatụ egwu n'Ọkịja kanje kenodogwu isi ego dị ụsọ Prince Ochukwu Emeka Ifeanyi Bili ego na-eje ije na Mandela pele Ọkịja onye nweghị nwere ifenu isi ego dị ụsọ Prince Chukwu Emeka Ifeanyi isi ego dị ụsọ Igbo ego na-eje ije na be Mandela odogwusu nwatụ egwu Ọkịja wepụtasị anụ nnukwu nwa dị anyị aka ekpuchi ọnwa Igbo ekwa na-akwa n'anyanwụ nnụnụ Chukwu bi n'ọzara na-ekene ya abalị ya anị pọchala chala na-eso anatụghị n'ụwa kwụ ya na-abụba n'enu kpakpando dị n'igwe kpakpando nke izizi na gbudu niile ọ bụ onye ka na-ekene ezi nwanne m Bili High Chief Ifeanyi Chukwu n'igwe Alhaji Baje na Texas USA ezi nwanne m High Chief Ifeanyi Chukwu n'igwe Alhaji Baje na Texas USA Bajeski Importer and Exporter Kpakpando 1 na Agbodo ọgwụ Enugu steeti ka isi pụtasị anụ Kpakpando dị n'igwe kenelu mezigbo odozi akụyi lọlọ Chief Omisi Chika Mesi Nwigwe eletrik ụmụ akwala ọkụ oyibo Adebu n'obi n'Ogidi Alhaji Baje chili echichi ọlaedo gold ụmụ akwala 1 of Agbodo Kingdom lọlọ Chief Mrs. Chika Mesi Nwigwe Ugodia 1 of Agbodo Kingdom Enugu State Oliakụ Alhaji Baje Mama Deze elelebe jọlụ akwelisi elisi Kpakpando Chukwu adechu echunu Chukwu weli egozi anyị ego kalili ndị ilo nyaka nna ya Olisa n'ụwa egozi anyị ana ebu achala ya ana atụ ya kwụ ya na abụba ugochalacha n'ụwa adechu echu ugo buso n'ụwa nọ ya chake ugo mefe n'igo ugo yefe n'igo n'enu ụwa Prince Bright Ugochukwu di m mmemme atụ egwu n'Eshia niile Ugochukwu di m Bili mmemme atụ egwu Bili Prince Bright Ugochukwu di m mmemme atụ egwu 1 n'Eshia worldwide Igbo CEO Dimson Pani Great Nigeria Limited CEO Ugonabo Investment in Houston, United States of America Ugonabo Foundation mmemme atụ egwu 1 of Igbo land Odogwu n'isi Idato South Isekenesi Oke Ọhịa Nigeria ebe a ka isi wee bịazịa n'ụwa ọrụ
ọzọ isi m keneli Prince Emeka Alago onye ọma na Japan odogwu nwoke mmemme atụ egwu si m keneli a na-achụ na akwụ na na-abụba ifele emegbo ndị ile anyị egwu atụgbu onye ilo m Brazil ka na-eje onwere obele nwa nchekwube jebe ọ bụ onye ka nchekwube wee jebe youngest akwelisi elisi onye bụ youngest money na Brazil youngest president bili division na Brazil obele nwa bala akwelisi elisi Akwelisi youngest money na Brazil Ikechukwu prosper dogu balagu na nwa na-enwe ka isi eje amaji ka isi wepụta n'ụwa Prince Ikechukwu prosper aka youngest money na Brazil, the young president of the division na Brazil, the youngest millionaire na Nenwe Opofu Amoji Nenwe kisi wepụtazi onye ọma Tochukwu ekene ino Osimu kene kene Singapore na Jakarta Odogwu balagwu elisi elisi ezomogo Nwodo muna chimso Singapore na Jakarta onye ọmasị igogoro Enugu Ezike Nsukka Enugu steeti wepụtazi Jakarta ka ị na-ajebilinu young money odogwu osimu jebe n'uli ka njeke na onye ji malụ obodo onye ka na-ekwu maka ya nkeke enyi na Brazil odogwu na bepele aka na-eme obodo ezi nwoke na-eti mba na-asọ nkeke enyi odogwu balagu na nwa welisi elisi nkeke enyi welisi elisi n'ụwa young money na Brazil simuke n'ezi ọhịa Chibueze Okechukwu Jesi agụ nwere obi na pele odogwu ụmụagwobowo ka isi bịa n'autonomous community Imo steeti ka isi ejenu kenelu ụmụ Bishop Prince Itego na Malaysia Chigbo Nidusa Ezinwe Imo steeti bili young money simuke nunu ego kalili mba ego kalili ndilo kaina yo Chukwu onye mmadụ Chukwu na-ekwokwo ezi oyi mụdalinti na-enye nwa Danko Worldwide na United States of America manager onye mmadụ Chukwu oji scholarship emogo na ihe adịla ụmụ mmadụ ka o nwere ego na elisi elisi ka nna ya olise
akụnye nwata egwu of Igbo land abatagonu ọ bụ onye ka na-ekwunu Nze Friday bụ ụzọ eme aka na-emere ọra bilinu ndị nyere ụlọ aka na-enu werikanụ ndị gosiri ụzọ na fa abalụ akụnye nwata egwu onye enweghị nwere ifelu ọkụ ịgbapụrụ obodo mmiri Nze Friday bụ ụzọ eme abatazianụ akụnye nwata egwu 1 n'ole onye ọma n'isi ụmụdimoha amampụta uli wepụtazianụ ihe ala Anambra steeti odogwu na New Delhi ebe a ka ị na-ajebili akụnye ọrụ ya ịgbapụrụ obodo mmiri ya na odozi akụ ya n'ọlụ Izuọma nwanyị ọma eziogoli bụ ụlọ bịa onye ọma ekene yo lọlọ Izuọma ebuzeme lọlọ ezi nwanyị bụ ụlọ onye ọma Tochukwu ekene onye mekwana ya n'ike Joseph Bili Topele Onel Oyi bụ CEO Best Among Nigeria Limited Odogwu na Dubai Topele Onel Chief Nnaji Joseph Topele Onel na Dubai CEO Best Among Nigeria Limited ezi nwasi eziokwe ndị agwa ugo Nkanu West Local Government Enugu State ya na ezigbo odozi akụ ya bụ Lọlọ Lori Oluchukwu aka Daniela Nwanyọma Umusobili Chikunnaji Joseph Odogwu Topele Onel onye ọma na Dubai ego akwelisi kaije gbalani ebe ka anyị na-eje n'Eagle Destiny Hotel n'ihi ala ọ bụ onye ka na-ekele ị ga-elisi ego ụmụnna nwezu akụ bebia na na-asọ onye ị ga-elisi ego egbe Igbo egbe bulu mbodo ogbuehi ụmụnna nwezu akụ bebia na na-asọ onye MD Eagle Destiny Hotel ihe ala egbe Igbo egbe ụmụnna nwezu akụ Odogwu ọbatago egwu mejebenu na New York City New York dị n'Amerika ka nzute onye ji mala obodo maka elisi Tifo Nwabeze bụruo nwa bụ King Odogwu ọ nọ n'enyi nke izizi n'ụmụ eze dam ụbahụ akịdị aka isi eje eze bụ eze na New York America ka na debili Chief Nwabeze bụruo nwa bụ King ọ nọ n'enyi nke izizi n'ụmụ eze dam n'ụbahụ akịja eze bụ eze na New York City United States of America
Oyi bụ CEO Ezebeze Automotives, Director Hosting Foreign Estates Worldwide, Board Member Don Hoses Construction Company Nigeria Limited, Nwabu King Akwelisi Igelisi ego Nwabu King Chimelieze Igelisi ego no nenyi na New York Oya Balino Afamuchukwu dozie nwenye Okija bili Okipapa Dike na-agbali izu na Okija bịakene onye omekene yinegoma Prince Afamuchukwu dozie Dike na-agbali izu Okija Okipapa ihe adịlị m otezie ka ọ dị njọ na ya dị mma otezie ka ọ dị njọ na ọ dịgo mmanụ ndị chọla kwụ elisi elisi gbasapụ aka ya onye chọla kwụ elisi elisi gbasapụ aka ya na-enye ka ọ na-abịa akwụ elisi elisi n'ọbata onyinye Chukwu n'ụwa dagwagwu ife ihe oluchukwu Chukwazaga nyebele Akwelisi kaina yochukwu ogologo ndụ ife jene ndụ anya onye nwoke Chukwu na yochukwu Akwelisi